onye na ọbụla na-ege m ntị mgbe ọbụla ị ga-afụ vidio mgbe ọbụla ị chọrọ ibi ebe a the address bụ ịbata Ọka ịba moto na-eje mba ukwu irute mba ukwu isi akwụsị gị n'Igwe Junction ịbatabazie St. Patrick's Catholic Church. Agwa m unu na every Wednesday ka sister ji ebe ekpere ewepụtara m my time today bịakwa mba ukwu again today Wednesday ka m nchọpụtagodi ka esi eme ekpere Wednesday ya mara ka so many people si abịa. I will not lie to you, abịara m today ihe m fụrụ kazi nke m fụrụ the other day to the extent na shed m tears today mana ebere m akwa eho ma si bela akwa here today. Ma reason ebe a ka m bịara na-anụ because testimony ebe a onye bịa na-agwa gị adreesị be ya gwa gị adreesị ebe o si gwa gị kpọọla gị afa nna ya ma afa nne ya ma ndị amụghị nwa bịara ahịa bịara akọ testimony na ha mụrụ nwa. In fact m meditelu na everything. Izi m bịara ebe a the first day m tụrụ ọkpa ebe a nụwa ma ọ mịa gbapụta m zie m ozugbo ma many years m nogo na marriage that time bụ 5 years. Somebody shout Jesus! About 2 years ago, he was screwed. So, and after taking me, and after Mana biko maintaining chọrọ ịkọwa na this video ogene I have to bring sister ka ọ kọwakwa ka esi afịa maka ndị na-agbawa na phone na-aba mba ada enweta nwunye na phone maka calls na-adị too much and ọma na-emenwu people gịnị attend na phone woman niile ka onye ekpechala ekpere na phone. Sister, good afternoon. Good afternoon, Ogamas. Keke ime. Asị ka m bịa taa wụ ekpere Wednesday and abịa m testimony dị too much. Yes. Ana m ekele Chukwu onye na-eme ụmụ na-eme ya. Adasị m aka ya were aka ya n'aha Jizọs. Biko achọ nke ịkọwatụkwagodo obere that woman nyere testimony na-achọ nwa. Ọ ndị bụ Okoyo ya, nwunye Ikenna, Aike ewu di ya. Ha ndị Ave Maria na-eke Ọka, ebe ọ bụla ị nọ na-eke Ọka chọọ ndị Ave Maria Plaza. Ebe a na ọ na-ere electrical pass oyi ọ na-ele na-eke Ọka Ave Maria Plaza unu enu ahụ ọwụ na ị na-abata just after NEPA. So mgbe nwunye bịara ebe a that was last year mgbe ya na oge ekuru nwa o mechara hospitals asị ya na ọ dịghị aha adịrọ na ọ gaghị eme na-abata ọgwụ na-enye ya ọ na-ahụkwa na-asị ya gote azụ dị otu a were na-esi nri na-esi mmiri ọkụ ino ọ ya ka o megidere mgbe ha jere hospital si na Philippian tube ya na o mechiri ọ na-ebeakwa ya lakpo Jesu ike na ọhụ gị onye ize na ministry ya tata ọ bịara bịa nye testimony na onye ọbụla fụrụ ya afọ ime ya anya ada ekpuzi ya aka. Asị m Chukwu mere nke nna anyị dị asọ ekele dịrị ya n'aha Jizọs. Amen. Somebody kwuru na my comment section si na ị nyere ya date ụbọchị onye eme wedding. Yes, enye m that lady date ọ ga-eme wedding maka na ọ sị m na akwasasịala ihe niile na o nwe ezi isi na agaghị alụzi ya mgbe si ya na-asị na date ya m na-enye gị gafee ịma na m abụrụ onye amụma and that date ka m nyere ya eluigwe abịa were aka ya rụọ ọrụ mụnwa na-ekwu nke m jiri wụrụ mmadụ otu ndị tinyere m ozi na-alụ ọrụ ha dịka ha siri tinye m and otu ha siri kwu ka o siri mee ma wedding ya ma ihe niile o kwere ekwo. Some people na-abịawa na-ajụba na my comment section na ọwụ sọnsọ ị prophesy wụ isiokwu na ị na-enyekwa solution. Ọ na-eme mbu amụma nsị gị naanị ihe anyị eme nye gị date follow gị up na prayer. Na-egosi ha ụgwọ after one the other. Achọrọ m ka ebuo ya testimony ya bịakwa ebuo ya. These are all the scan and test results that doctor said I have endometriosis, I have multiple fibroid, I have ovarian cyst, and I have a ovarian mass. Follow gị up na prayer na-eso gị ihe ahụ na-enweta liberation ngwa gị na ihe ahụ n'oge eme and oge mma agwa gị date oge eji ma the date ahụ mee so ihe awa ama with solution. So na onye ọ na-efolo ọfụ n'isi ya na ihe make sure na inyekọtara onye a follow up na that mme follow ya up ego adịkwaghị involve 10 naira adịghị involve onweghị ihe ị ga-akwụ mme follow ya up ihe mme esogide gị hụ na ihe ahụ mere ole si bịakọtara ebe a na-ebịa ha mme esogide gị omee achọghị m ị na-ego maka na bifo m ebido na ụmụaka ka agwa m sị mma na-akwa n'ego na mgbe ọbụla m nara ego ike m apụọ so ana m na ego nweghị na-eme ihe nna na ego o nwere ihe ndị m na-arụpụta ihe eji enyere ndụ aka m na-arụpụta ya 50 naira 100 naira ka m na-eji wee si ha were ya ka m wee nwee ike hụ ego fuelu m ji wee jeje zụta ọzọ ana m na ego onye ọbụla sị na m ananụ ego mma like onye ahụ kpọọ m oku na police station ka m bịa zaa ya ana m na ego ọ na-efu enye m enye sef atụọ mma mma m bụrụ ya ebe ihe ndị mmadụ ma rice ma ihe ma tait ana m eri enye m ya ndị mmadụ. Okay, biko
people na-agbawa na phone ma ndị na-aba mba ndị na-asị na iwu Jizọs na-agba gị waya ma nji nweta nwu gị na phone even mụ azakata na kọl ike agwụna m. O wutere m nke ukwuu na mmadụ nwere ike akpọ ya osi na mọmịa ya dị abụghị m onye kọl adị m aza kọl onye ọbụla na-abịa ministri m ụma maka taịm m njecha mọnimas n'ụtụtụ bata nje ime ọhịa na-akpọ ọgwụ ana m aje ọhịa kara aka maka na ọhịa kara aka ka a na-apụta mgbọrọgwụ njeje kpọ ọgwụ bikọs nje zụba ya azụba mbido nama ndị mmadụ ego njeje kpata ọgwụ bifo m na-anatana ụfọdụ bịa kwado m ọgwụ chee jie na mbịa banyekwa ekpere abalị jee liberation nọ ya jee letriti nọ ya so biko onye ka njide agwa ndị mmadụ e nwere ndị na-eme kwuo ụfọdụ asị ndị na-aza kọl o nwere obere nwata na-azara m kọl this morning o nwere nke mere nụ that girl dị 15 years mmadụ wee kpọọ fon nwa ahụ wee sị ya biko na mọmi tata akwụkwana ụka mọmi a na-aza kọl onye ahụ asị ashawo nwụrụ ahụ dịtịnị wee wute m okwu ahụ ewute ka m achọrọ m iji ohere a wee gwa ndị mmadụ na-esonye m ụmụnne m biko ka m na ya ụnụ adị m aba mba mana okwu na-ewute m otu unu na-esi akpara ụmụaka na-azara m kọl biko nụ ọ bụrụ na ị n'obodo oyibo any part of the country ị nọ ọ bụrụ na ị nwere ike ịkpọkọlọlọ onwe unu enwe WhatsApp group unu link ya m nwee taịm m ga na-ekpere unu ekpere then ọgwụgwa na ị nọ na Lagos Abuja Port Harcourt na Nigeria ị nọ any part of Nigeria ị nọ the same thing biko nwee chance mgbe ọbụla ị nwere chance ị bịa na ministry abụrụ m onye kọl ọdadị m ihe ọbụla na kọl ka m ga-anọ folowe gị ọ kwesịghị ekwesị ana m ayọ onye ọbụla inweta destin akpọzila nọmba ahụ mgbe ọbụla ị chọrọ ịbịa anọ m ya no leave no transfer biko ana m ayọ onye ọbụla onye na-akpọ line ya biko nu meseji nọ na that line akarịala 50,000 messages onwe otu esi atọpe enwe n'iwe na agụbe meseji gị ihe unu ga-eme ọ bụrụ na e nwere ndị gị na ha bi n'obodo oyibo ebe ọbụla ibi biko unu gbakọlọla onwe unu enwe WhatsApp group enwe days m ga na-eji ekpere unu ekpere ana m ana ego were eme then n'ọkwa na Nigeria any part of Nigeria agbọzile line a bịa wepụta time mgbe oge dịrị gị ịbịarute maka ụmụaka ndị ọ na-aza kọl otu unu na-esi agwa ha okwu adị mma o sị gị na ọwụọ ma ọmị ịjụba ya question ịdrọpụ ọnụ mana ị ga-alaiki ka ịjụọ question ka ị kparịa onye ahụ alaikiri m ya biko ana m ayọzi ụmụnne m biko onye na ọbụla na-ege m ntị mgbe ọbụla ị ga-afụ vidio mgbe ọbụla ị chọrọ ịbịa ebe a the address bụ ịbata Ọka ịba moto na-eje mba ukwu irute mba ukwu isi akwụsị gị n'Igwe Junction akwụsị gị n'Igwe Junction ịbatabasị St. Patrick's Catholic Church every Wednesday ka anyị ji eme ekpere by 9 a.m. bụ biko nwe ya nchọ ihe ọnụ this Wednesday na-abịa anyị ga-enwe ekpere because anyị nwere eletrik na parish a ile anya na Catholic nabata gị ihe ọbụla Catholic na-eme ka ihe ememe eletrik join ya ọ ka anyị si eme because imam nọ a na-eme eletrik ka ezi ebe ha ga-anọ achọrọ m ihe onye ọbụla so that a ga-emekwa vidio ọzọ crusade anyị na-abịa ụrọ mmadụ bịaba ihu okwu a dị ike mmadụ ya bịa akpọsile na fon biko ka m na-ayọị gbagharanụ m jikọta na onwe unu nwee WhatsApp group unu kpọm enwe mgbe unu na-ebeta ọwụzie na ome enwere Facebook akaụntụ m nwere TikTok akaụntụ the same name ahụ ka ọ bụ Mary Temple of Holy Spirit Adoration Ministry Mary Temple of Holy Spirit Adoration Ministry were ya na-efolo m na Facebook ma ọ na TikTok m biko ọ bụ na ị na-eme nke a Chukwu ga-agọziri m gị nwaanyị ahụ nke na-achọ nwa nwoke nke ahụ si na-aga atụbazi nwaanyị ime bịa ga-enye gị ọgwụ n'efu onye na-enwe leg poison onye na-enwe rheumatism onye na-enwe waist pain biko ịbịa headache anya ụfụ like cataract or glaucoma gị ọ bụrụ na ọ dịbe bad ịbata eluigwe ga-eji m wee setụlụ ọmata n'aha Jizọs amen. Biko echefuo m egwu unu ya after m mechara vidio ya kwuo na ọ na-eme treatment free some people bịa here even o nwecha ndị bunyechara ya ma machine na-help eji eme treatment then the CEO 5 Nations Herbal Therapy have to travel from his residence bịa here today Wednesday help onye ndị mmadụ treatment free. Good afternoon. Good afternoon, sir. Biko ị nwere ike ịgwa ya onye ọmụ awụ 5 Nations Herbal Therapy ka ihe ị bịara here emetụta afọrọ m vidio ị mere maka sista na-etriti stroke for free of charge masị ka m bịa today bịa nyere ya aka ka ndị nwere stroke nwee ike nwere onwe ha maka na one thing about stroke ọ na-adị izi treatment ya na-esi ike andọ nwaanyị ka ọrụ enwe ihe mụnwa ama ya nwa na-amarọ nwoke nke ya nwa ama mụnwa na-amarọ mana Igbo na-asị anyụkọ ọma mere ọ na-agba ụfụfụ ọfụma ọ ya ka anyị si bịa ebe a
ndị a niile n'ebe a most of them ndị stroke ịkwa ndị arthritis. So dịka m si kwuo, enwe onye aka ya na-adịghị elu elu ọ ga-ebido today liwe elu, mana ha ṅụkwa nke a na-aṅụ aṅụ ọ ga-aka enye aka ka akwara nwee ike straighten ya. Ndewo. So treatment niile ị na-enye here today all free of charge because of Sister Ginika. because of Sister Ginika. Onye ọbụla m ga-ebi aka ebe a, the oil m ji bịa ebe a ihe m na-eri ahụ 15,500, mana eji m ya na-etriti ha free of charge. Ịchọzi igo gị igoro, ma ịchọkwana igo gị hapụ ya. Ndewo. Of charge anaghị ego cost of gịnị Sister Ginika, because ha si once na ya nwa na-eme ya free, ha mazini reason enwere any other choice than gịnị join nye aka. It baffles me na ihe ka na-eme ya na everything niile a na-eme ya free of charge. Ori unu ka nka m ihe aga ama nna gị ego ma nyekwa gị solution. Ọwụdị na a na-eme ya free na-enye enyekwa gị solution, efu n'anya kwete ezie ga-enye gị date, follow gị up, make a chọna that message enye gị n'ihu congregation na o mezuru, abịakwa kọwakwa ka esi mee ya ọ ka esi eme nke ya. And ebe a dị only place na-awụ ịpụta ikwu achị ịjụ gị ahụ ma afọ ọfụ n'isi gị, ihe bụ ụzọ kọwaa ebe isi, kọwaa family gị, kọwaa your location ka adịchọ na people ma your family ka a ghara isi na arenji si ebe a ka m na-afịa na ihe niile doro anya. Ihe asị na mgbu ka m na-eji ma wa advert ka m na-eme, you are entitled to your opinion. Main reason nji abịa ihe eme video for people that need help ka ha bịaba here. Main thing nji abịa here at least for people nwere health challenge, ịma na iji ego iji aga ụlọ ọgwụ, ịma na iji ego iji aga for treatment, ka ị bịagodo ebe a nara ya free of charge. That is the reason nji eme this video. Ọ ka nji wee sister anyị chọrọ ala ka anyị nweta site. O nwere nke anyị nwetara enweta 18 plots. Anyị chọrọ ka e nyere anyị aka, biko onye ọwụhụ nọ iwu mana onye ọ dị n'aka inyewuru anyị enweta ego ya ka inyere anyị aka, ma ndị ga-enyere anyị aka ka alụọ ya. Then anyị chọkwara nụ ya bọs ọ na-eme ndị mmadụ liberation, ana ana mmadụ 10 naira na liberation ebe ọsọ obodo ọ sọrọ ya woro ihe ama wee bịa iregister first come first serve. Ihe anyị na-eme bụ ọ bụrụ na ị bịa ịgbanyetụrụ m fuel na moto nke m, den o nwere ndị bọọsụ anyị na-eje ije a ma ọ si ya na ịgbanyere onye ahụ ikwu onye ahụ ụgwọ. Pụta ọhụrụ na nwere nke m ọ dị ka m na-eje Enugu kịta, ịgbanyere m fuel 20,000 oge ezu m ije Enugu, nwe ihe family ahụ ga-akwụ nke onwe onye gị na-enwe 120 like anyị jere Nsụka the other day, driver na 160. Mana ọ bụrụ na enwe m bọọsụ nke m nwee si ya na ịma na anyị chebe liberation onweghị ịgbanye fuel 20,000 ọ ga-ebu nje Nsụka buru anyị lata. Biko onye chọkwara ịsọpọtụ anyị ihe ndị ahụ anyị nidichara ya ka ị na-emere anyị ya ma oche anyị enwechabeghị instrument, biko nyere anyị aka na ileta vidio a n'efu ka m na-eme nke m. Ịchọọ na ị ga-asọpọtụ anyị biko ka ime ya imere ya Jesu na nne ya. Onwe ihe nọ here one day I will die and go, onwe nke m ga-eji ala ọ Catholic Church I will sign everything. Please you can help us. Ka ị na-eme ya Chukwu gọzie anyị n'aha Jizọs.